with us in Africa? 9 Nigeria, Senegal, Congo, Egypt, Zambia. Orange Sangoya. Onyeka, if I was on the go, it may be one addition. Oh, you know, go on pussycat. Pussycat, where are you going? I'm going to London. London for what? London for medicine. Medicine for what? Medicine for cough. Are you coughing? Yes, I am coughing. Cough, let me see you. Coco to Coco. If you believe in the book, you're going to see an Aradro. Oh, animation. Oh, my papa. Oh, Jeba. Look at the same amount of one. I don't know. I don't know. Simon look at on Indonesia. Jack, I'm full of Bunapomata. I know what they are. Okay, forget my Cherokee. And I check on me, Emmanuel. Mugging. I'm a bad family. I'm a woman. Cake is not a cat. I'm much of no, you couldn't know. None of never begin ever. Mana. If I have Kita Jes on your Fukubo, oh, you put on you. Oh, yeah, come on, one what I got to get what are them? Here, Papa. But I can buy money shop. I'm little. I don't want me little. Oh, I know what I know. Telling me, Mana. Oh, Kalamba. Kalamba. Munia. And if we want to make him on, I'll come. Now we are. Now we are. Now, I'm back on it. Oh, wait, Baba, I'm on it. What about where? Okay, ask him again. You are hopeful. Oh, if I have a number, even I don't need it. Madam, I go quick. Never mind, can I go back? If a man is the one to feed you, clothe you, house you, like, you know, put the roof over your shoulder, over your head, you have to, whatever the man likes. If he prefers women with big butts, you have to try and do that in order to secure that finance, that economic part of your life. Because if you do not live up, you don't sign up for any crowd of more than 10 people in the course of the day. When commencement of triangles, they don't fit and make it 11 and 12. I'll get a bunker. Qu'est-ce que il n'est pas là ici tout toi. Connais? I'll get a bunker. Bisous tout à qui n'est pas là. I'll get a bunker. It's a hollow.
Ele mas nem gerou. Mas iba argo no noro. Bengoka. Meje zoro ba. Na gini na. Gini o ka homa na noro nwem. Ne I o na akwum obego. Abi odi aka o weta ofu akwụ ego o were mbọ tubis cha. Maazị Mkpome. Nke gị ka nke mmanụ. I nwere olileanya na ọnwa gwụrụ na ga-enye gị ego n'aka. Mana nke m ọkwa ugbo a na-akọ. Oge ụfọdụ ife apụta, oge ụfọdụ ihe apụta na ya. Nke m ka nke gị mma. Ọnwa gwụrụ ha, i nwere olileanya na ga-enye gị ego. Ọ bụrụ na ego onye. Ọkwanye aka mmanụ ka nwoke na-ete m n'ọnụ. Onye fụ m ọrịche na etu a m buru ibu. Arụ dị m mma iche na ego ka m na-eri. Enyi nwoke. Maazị Mkpome. Ife ji bịa na be gị n'ụtụtụ a bụ maka ụmụazị a ụzọ ndụ n'obi akọ. Ha na-ejile egwu na-akụchichi m ntị. Adụmanụzi nke onye isi na dangurugwu. Kedu ihe na-akpọ ya n'oyibo? Imbecile. Wee na-akpọ egwu. Hey, keke ụdị egwu nke a ga na-ada. Nya ha na-akụzi na-agwa ọkwado ya bụ egwu. Amarọ m kpọtụfa na-egwu m zuo ike. Onye isi ọ ya bụ nsogbu, ọ ya bụ ife nna ya na imbecile ịkpọ egwu wee na-agba. Agwago m ọnya ka ji wee bịa n'ụtụtụ a. N'anya Ife ji bịa na be bụ enyi m nwoke. were nnukwu okpiri. Ime ya na-akpọ gburu okpiri. Kubuwa ha kubuwa. Daalụ. Ịchọkwa ikubuwa. Kubuwa ha ebe mmadụ. Mma ma ife m ga-eme. Ma enyi nwoke. O nwere kozi dị m na pakịta. Ka a pụọ ka a chọọ ife tie n'ọnụ. Ka a pụọ anụ o nwere akpa ndị kene. Maazị Mkpome. Ịkpa na-asị na onye Chineke gbara Krismas o cheta ụmụnne ya. Cheta ndị enyi ya. Ọ ya ka m ji wee kpọtara gị ebe a ka anyị tinye n'ife n'ọnụnụ. Ama m na ude na-adịghị mmanụ. Akwụkwọ nke ọcha ka m na-enye gị. Ị bịara enye m nke na-acha ọbara ọbara. Ebe ọ bụla mmadụ eje eso a na-eso. Yeah, we see. Otu anụ nwa na-eso. Ebe ọ bụla mmadụ jere otu anụ. Jela. Wetara m oche nya ọbụla pụtago. Ọ pụtagokwa. Wetara ya. Ọ kịta ka ụzọ ndụ n'obi aka o ji abịago m afịa. Were ya si m n'iru pụọ. Kedụ ụdị ya bụ ihe a? Na onye ngwụrọ ga-enye gị wetara m. Ka obodo chụpụ m. Ọ bụla mmadụ ka papa. Ije Mkpome, ị na-anụkwa ụdị ihe? Imekata emetụ ya aka. Imetụ ego aka. Kalụ soro mba na be m. Ịghọ. Taịsị were ya si m n'iru pụọ. Ị na-anụkwa ụdị? Hello? Ego na-abịa? Okay. Ọ na-abanye? Ọ na-abanye? Ọ banyego? Ọ na-abanye? Vamos. Iya enwego. Ifani na fire megi. Iya mia jump papa. Okay. Ifu mami. Afuka. Ifu munyamu. Afuka. I want one video. I know. I want one video.
chọrọ ego. Ịjọ ya, ọla chọ ya la onye la chọ ya. Ịjọ ya la onye banye onwe la chọ ego. Loli bele sense. Anyị onwe ya ji ego ji eri nri. Ọ bụ n'ihi siri anyị ozi nke. Maazị Ibe. Maazị Mkpome. Ị ma na kemgbe mụ na gị ji wee yiwa. Anyị aṅụrụ ha ụdị ha. Maka na ebe a na-ere mmiri, ị mara nwoke ahụ ma na ọgwụ ego ka o ji mmeri. Ya. Nwoke ana m eri ego ọkwari ọnwa gwụ o were mmanụ tee m n'ọnụ. Ana m ekwu okwu. Ọgwụ m kpọrọ ka mgbagha na nwa nwaanyị batara. Eziokwu. Na egotenego m ụdị ya mbụ. Mba. Nwa nwaanyị batara. Wee butere m nnukwu ego. Nke di ebughiri ya. Ka onye m. Wee na-ekwusị na ụlọ ahụ rụwara kemgbe m bụ okorobịa. Na ya ga-ekpu ya gbamgbam. Maazị Mkpome, ya ka iji nwa ya ekwu. Gbagbo nke a na-ewu ewu. Gee ntị. Ya ka iji nwa ya ekwu. Gekwa ntị. Ọkwa ifuru ebe a niile ele mmiri. Nwa nweta gị ebe ahụ ọzọ. Ị mara maazị ihe ị ga-eme. Mụnwa. Irekwa mmiri. Ya bụ na enyi m nwoke Maazị Mkpome. Ya bụ na a ga-alụrụ gị ụlọ gbamgbam, ị ga-ebi n'ụlọ gbamgbam. Gbam. Nke a na-ewu ewu. Gbam. Nke a na-ewu ewu. Gbam. Nke a na-akpọ send down the rain. Aga m eside ebe ahụ. Ebe a na-ere mmiri, aga m esizi aga ebe ọzọ. Eziokwu. Nwoke a ga-eji aka ya rewezie mmiri ya. Kedụ nke nrecha mmiri o were aka mmanụ tee m n'ọnụ. Ha, kịta ị ga na-enye m mmanya kala aka. Ọ bụrụzi ka ọ bụrụzi ụdị a. Ife na-ekwu. Ka na-enyegoro nke a. Maka na ekwetaghị m. Ma gekwa ntị o. Ọ kwefuru nwaanyị a. Adaghị nwaanyị a. Chineke ga-agọzi ya. Gbam. Papa kwado sinokwu. Na ida rugo. Ada mmadụ. Ịkwado siko? Ada nnọọ. Ihe mere bụ na anyị ga-ejegodo ka m jegosi unu. Ka anyị jeneru unu aha anya. Ọ dị maka kpọrọ takọsụ wee jewe. Chineke. Obere. Obere. Ọkụ weta ka nwa ahụ. Kezi ihe na-ekwu. A ga-agwụchazi ya. Ngwa mechie ka ya jee ozi. Mana ofu ihe ka m chọrọ ịgwa gị. Papa ka anyị gabazie. Ọkụ ifuru adaghị nwaanyị a. Chineke ga-agọzi ya. Gọzie ma di ya. Fa ga na-amụ. Mana ife ọzọ na-ekwu mmaji kpụrụ mmaji. Na-ene akụ. Gbam. Ene akụ. Ọ ga na-eto. Alụchalụ gị. Ị na-abịa na-enye kaikai. Mara ọ bụrụzi ka gara nkịta. Ọ bụrụzi ka ọnọdụ echenjigo. Ka ije. Hey, Ada nwa Maazị Ibe. Maazị Mkpome. Unu ahụ rụbara kemgbe m bụ okorobịa. M rudebere etu a. Ka nwa a bịa n'ụọ di. Nwoke wee bịa nye ka Ada nwa bịazie m. Na di ya si na ya ga-arụtọpụrụ m ụlọ a. Gbuo ihe gbamgbam n'elu. Eziokwu. Ụdị gbamgbam a na-ewu kịta. Eziokwu. Ekele dịrị Chukwu. Ada. Ekele dịrị Chineke. Emechere Chineke na ịmụtara ada dị etu a. Chineke ga-agọzi gị. Agọzikwa di gị. Ọ ga-enye unu akụ. Na-ene akụ. Ọ ga-enye unu akụ. Na-ene akụ. A na-arụrụ ụlọ. Arụ ọrụ m ụlọ. O nwere ihe ọzọ dị. Ịbịazi ebe m. Ọ ga-ebutekwara m ihe a na-ajụ mmiri oyi o. Ịbịazi ebe m ị na-aṅụ ihe jụrụ oyi. Onye ya emere kere ụlọ ọrụ. Echekwa m na ndebara ugwu. Ndị ochie abịakwa ọzọ. Ya, ọ rụchara m ụlọ. Ya ka m nye. Anyị gụrụ agba nwere. Chenu ma nyọ. Ya, aradro ha ụlọ ọgọ nwoke chọrọ ịbịa kwuchiri m ka emebisi ya na were nwa nka nwa mebisi ya na ebe a. Ọ bụrụ gị mụta ụdịrị ndị dị ona. Mechọrọ ke ka m ga-esi amụta ndị dị etu a.
All mmadụ mụ ha. Fiakwa. Negodu ihe ọgọ nwoke ụlọ ọgọ nwoke chere ikpuchiri m. Ka uchu anụnwa bịara. Wee nwa ifre ọrụ ka m amụta ndị dị etu a. Mba. Dangwurugwu. Anya nla na-eme nwoke. Ọ dị mma na-echụpụgo ndị a. Ndị a bụ otu ka ha bụ. N'ime ihe ọgọ nwoke chọrọ imere m. Ebe na-ekele Chineke maka ihe ọma. Obi emebila anyị aṅụrụ anyị na-enwe kịta. Were nwa amịrị ebe ụlọ nwa chọrọ ịrụrụ m. Ka o mebisi a na ebe a. Ọgọ m bịazie ọ na-esi isi. Onye nke imbe side ka onye na-enwe ebe anụ. Nwa amịrị ụchụ. Bịa imebisiri anụ nwa. Bịa gosi m ihe na-egosi m ka a na-enwe aṅụrụ anyị na-enwe. Kedu ụdị ife bụ mfa? Hi. Ke meme keta. Ka nwanne nwoke na-ana m ego. Ekwesịkwara m ịkwụrụ ụgwọ akwụkwọ. Ike m n'ọgwụ n'ime na-ana m ego. Amazi m ihe mmemme keta. Ka onye nke m eburu ụzọ. Bịa. Ike m bụkwanụ di m. M ga-ebu n'ụzọ setụlụ ọ dị m nọ. Before nwanne nwoke. After all, nwanne nwoke too keta odoje n'ụlọ nwaanyị ọzọ. Na-enete ya anya ọfụma. Mba, ka nnegodo dị m ego. Obi m. Mee ka m kpọọ ya ka nnegodo ụzọ n'ihe ego. Chi onwe ya. Obi m. Hey, Chioma ka gịnị ka a na-akpọ gị? Ị nụrụ mgbe m na-akpọ gị? Ihe m chọrọ ịgwa gị biko ka ị sịrị aka onwe n'ofe tupu ọ họrọ gị aka mma. Mma ha kọtibeticha ebebe aha best ya. Otu anyị na-afụ m nkịta n'oge na-adịrị anya mụ na ike m ga-anọ asịrị na mana ife anyị na-efegharị n'obodo. Anọ m na-aka ọlụ gị n'iwe ezi aka ọlụ na onye na-agagharị na-anakọsị ndị mmadụ enyifa nwoke na difa. Nne, asị kịta ka mụ na gị kpawa, mụ na gị zọwa ike m ịpụta. Ezuru m ka eme egodi ya. Ị nọrọ na ya n'ọnụ. Nne ifu nọrọ ya. Chioma ka ngwa gị. Mafi na pili ọnụ. Ife anyị na-apịrị ọnụ abụghị ife m gara ịgwa gị. Na ife m gara ịgwa gị bụ ise n'aka gị. Ị na-anụ? Hey! A na-akpọ gị obolu. Ị na-afịarị ike up and down. Mgbe ọ bụrụ ihe na-enwe mana ịchọkwa ka anyị pịrị ya ụtọ m gwa gị na-aka ọ dị. Ịchọ ka anyị pịrị ya apịrịkwu ya. Ị na ihe na-ekwu ịchọ kịta ka ọ na-eme life and direct ọ na-eme o. Obere. Ịchọ ka anyị pịrị kịta. Ịchọ ka anyị pịrị kịta. Iso ka anyị mee kịta ka anyị mee n'akara aka. Adịbe edobekwa nke m eme o. Adịbe edobe ya eme iso ka anyị pịrị ya kịta. Sila aka gị n'ebe ike m nọ. Nwa ọgbọ obere ugbo ya eme gị ife o. Ashị. Enwere ihe nwere bịa nyanye o. Sister nwere ihe nwere bịa nyanye ezo na ezo. Enwere ihe nwere bịa nyanye o. Brother nwere ihe nwere bịa nyanye ezo na ezo. Enwere ihe nwere bịa nyanye o. Auntie nwere ihe nwere bịa nyanye ezo na ezo. Enwere ihe nwere bịa nyanye o. Papa nwere ihe nwere bịa nyanye ezo na ezo. Enwere ihe nwere bịa nyanye o. Mama nwere ihe nwere bịa nyanye ezo na ezo. Enwere ihe nwere bịa nyanye o. Dikeh nwere ihe nwere bịa nyanye ezo na ezo. Ini Edo Ini Edo Ini Edo Ini Edo Ihe nji like ya gị. Ini Edo ijidi ya tumo. Ini Edo Ini Edo ijidi ya tumo. Ini Edo Ini Edo ijidi ya tumo. Ini Edo ihe nji love ọ gị. Ini Edo ijidi ya tumo. Ini Edo Ini Edo ijidi ya ewo. Ini Edo Ini Edo ijidi ya ewo. Ini Edo onye nwemle Chineke na harafu
Jehovah mo, arafuna maka. Jehovah me, arafuna ma. Akana gwalele, arafuna ma. Oye neme male, arafuna maka. Siwaria, abo, akage. Imama ya gadi rebi. Imama ya gadi rebi. Imama ya gadi rebi. Imama ya gadi. Kai wani kwa Jehovah. Mama ya gadi. Gani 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 wani kwa Jehovah. Mama ya gadi. Mama wani kwa Jehovah. Mama ya gadi. Papa wani kwa Jehovah. Mama ya gadi. Brother wani kwa Jehovah. Mama ya gadi. Sister wani kwa Jehovah. Mama ya gadi. Umaka wani kwa Jehovah. Mama ya gadi. Gani wani kwa Jehovah. Mama ya gadi. Mama ya gadi. Mama ya gadi. Mama ya gadi. Sister, mama ya gadi. Brother me, mama ya gadi. Mama soro me, mama ya gadi. Auntie soro me, mama ya gadi. Papa soro me, mama ya gadi. Isakwete ya, kaitegu, mama ya gadi. Sister kaibegu, mama ya gadi. Kaibegu, mama ya gadi. Yanu kaibaya, mama ya gadi. Ngwano kuwakagi, mama ya gadi. Asengi babegu giye, mama ya gadi. Isakwete ya, mama. Isakwabaya, mama. Isakwete ya, mama. Isakwabaya, mama. Isakwete ya, mama. Isakwabaya, oyenda babegu gi, umaka babegu gi, yoke babegu gi, umasi babegu gi, sister babegu gi, ora babegu gi, babegu gi, babegu gi, isakwete ya, mama. Kaitegu, kaibajegu, kaitegu, ndebegu, ndebegu, asemu ndebegu, asemu babegu, asemu yabegu, kaitegu, kubakagi, babegu gi, isakwabaya, isakwaya, isakwaria, isakwenea, babegu, yaba babegu, mboro babegu, isi babegu, yonyo bibi babegu, imesali babegu, babegu, kaitegu, kayaliegu, sa babegu, si babegu, babegu, Madam, good morning. Hey, good morning. Nah. Oh, the woman. Okay. What about what you need here, Papa? All over. So bad. Yeah, one of them. Oh, tenant. Oh, one of them. Tenant. Hey! Asa kwa monya kagani yani. Chele, ndio made biruge baby. Odozi akame bona ese mungba na eji nwaya ka na acho ka paint. E gbara na e rocha go lo paint e tenant bi. Se ango yo, na sina tawa ego. Online na keta. Ta kesi dezi. Sai da ko pande. O karo lozo ebo. Aro lozo ebo. Isi no mu school bi che. Eu acho que eu punei titi. Que eu punei titi. The family take up family people. Mal. Mama ha, eu tenho você. Tinha família, né? Na and then man ka unha para ko ba go waka in charge. I go get no. Kedi esina audio go ozo. Diz agora não, calma. Cheque ya. Que é o Kimo. Daddy mo. Tekan dia.
enwere ihe nwere bịa nyanye o sister nwere ihe nwere bịa nyanye ezo na yezo enwere ihe nwere bịa nyanye o brother nwere ihe nwere bịa nyanye ezo na yezo enwere ihe nwere bịa nyanye o auntie nwere ihe nwere bịa nyanye ezo na yezo enwere ihe nwere bịa nyanye o papa nwere ihe nwere bịa nyanye ezo na yezo enwere ihe nwere bịa nyanye o mama nwere ihe nwere bịa nyanye ezo na yezo enwere ihe nwere bịa nyanye o bike nwere ihe nwere bịa nyanye ezo na yezo idi ajonjo idi ajonjo idi ajonjo idi ajonjo iyanji like yagi idi ajonjo idi yetumo idi ajonjo idi ajonjo idi yetumo idi ajonjo idi ajonjo idi yetumo idi ajonjo iyanji love wagi idi ajonjo idi yetumo idi ajonjo idi ajonjo idi yetumo idi ajonjo idi ajonjo ewo idi ajonjo onye nwemle Chineke na harafu na maka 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 Jehova mo harafu na maka Jehova me harafu na maka aka na gwọrịale harafu na maka onye na-eme male harafu na maka siwere ya abo akage imama ya gadi rebi imama ya gadi rebi imama ya gadi rebi imama ya gadi kai kwere kwa kwa Jehova mama ya gadi gani were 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 kwa Jehova mama ya gadi gani were kwa Jehova mama ya gadi mama were kwa Jehova mama ya gadi papa were kwa Jehova mama ya gadi brother were kwa Jehova mama ya gadi sister were kwa Jehova mama ya gadi umaka were kwa Jehova mama ya gadi gani were kwa Jehova mama ya gadi webiebio mama ya gadi webiebio mama ya gadi webiebio mama ya gadi webiebio sister mama ya gadi webiebio brother me mama ya gadi webiebio mama soro me mama ya gadi webiebio auntie soro me mama ya gadi webiebio papa soro me mama ya gadi webiebio isakwete ya kaitegu mama ya gadi webiebio sister kaibegu mama ya gadi webiebio kaibegu mama ya gadi webiebio yanu kaibaya mama ya gadi webiebio ngwano kuwakagi mama ya gadi webiebio asengi babegu giye mama ya gadi webiebio isakwete ya mama isakwabaya mama isakwete ya mama isakwabaya mama isakwete ya mama isakwabaya oyenda babegu gi umaka babegu gi nyoke babegu gi umasi babegu gi sister babegu gi ora babegu gi babegu gi babegu gi isakwete ya mama kaitegu kaibajegu kaitegu ndebegu ndebegu asemu ndebegu asemu babegu asemu yabegu kaitegu kubakagi babegu gi isakwabaya isakwaya isakwaria isakwenea babegu yaba babegu mboro babegu isi babegu jonyo babegu imesali babegu babegu kaitegu kayaliegu sababegu si babegu babegu kaitegu afọ m na ebe na-apọfọm egwu so nchọ ka m bụrụ unu nọ ya ka m kọwara unu. Ọ my friend na-agbape ụnọ ọ bụ onye ịhụrụ adị ndị na ebe a na ya na-alụ m. My friend chọọ ndị ga-apafọm ya something ebe na-agbapụ ụnọ
So and after ebe na agbapu unu. So and after unu bụ nge me eke ya. Le ka nwoke. O mu egu. Pe ya. Pa ego ke wono ka ya agba ike. So unu ga me ofuma on Saturday. Na-eju mmebu na moto m. Buga the man, me introduce to the man. Aga. Ihe nsi ka njọ. Ole ebe onye anyị na-ekwu nọ. Ele ebe obi ebi. Na Lagos bụ obi, na Lagos. Na Lagos. Give me white. Shoo. Come here. Hey, thank you. Nam. Dede. Nkwa anyị na-ekwe gị bụ na anyị agaghị agharịpụ gị. Anyị aghaghị ime gị ka ị dị proud n'ebe anyị nọ. Ọnụ ọchị ga-eju gị ọnụ ma ọ bụ na ị ga-agbapụ ụlọ na Lagos. Ebe ị chọrọ ịkpa anyị gaa Lagos. Anyị aghaghị ime gị ka ọnụ gị saa mbara n'oge. Anaghị agharịpụ gị. Chineke ga-agọzi gị. Ruo mgbe ebighị ebi. Ị ga-eji anya gị hụ mbọsị ya. Ọkwesị n'ọsọ Hey God! Chineke gọzie gị. Okuta juraju, Messia we wulite ụlọ. Ewo, ụwa dị omimi yo. Ewo, onye mi echi ga-abụ. Nwanne m, ọ dịghị onye mechi. Okuta juraju, Messia we wulite ụlọ. Ewo, ụwa dị omimi yo. Messia we wulite ụlọ. Ewo, ụwa dị omimi yo. Ewo, onye mi echi ga-abụ. Nwanne m, ọ dịghị onye mechi. Okwute jụrụ ajụ, Messia we wulite ụlọ. Ewo, ụwa dị omimi yo. Messia we wulite ụlọ. Echi dị ime. O nwere ma ihe ọ ga-amụ. Hey! Ọ bụrụkwa na mma. Aga m eso maazị ibe. Wee megide ụmụazị a. Nya, ụfọdụ niile m gọrọ ebe ụmụazị a nọ. Akaje niile m mere ha. Nenenzie n'etu ọ dị. Ana m esekpụzuru ụmụazị a n'ala. Na-esekpụrụ ha n'ala. Hey! Chineke! Mama yemfu tata. Kedi fifu. Mama, kawagodo ga utara m ife ebe ga asepụtezi ego. Fe m ego. Ego imi no ya. Enwege ego. Obiako. Amugo m. Ebe ha na-eke ego. Ego kwa. Ụzọ ndụ. Mo na ogo game for ya. O dem ka ogo m. Mama me ma I believe from ya. Hey, ọfụma nụ. Ebe ka fasi butezi ego. Amugo ni ego. O na-ese mo ego. Ha? Amugo ni ka ndị wala. Ya bụ ọkpara isi o. Ego obodo. Hey.
One man can be an shop when you get in jail, whatever, one of mine and I'm not going to get the animal jail. Oh, yeah, professional. Could you be on my own? Well, when I have jail. You can go to jail. Okay. Hey, no. Para muito macaco. Usando ranão. Nemo para mim. Ninguém cai, isso quando uma letra muito uma quan. Oh. Né, como com o guarda. Oh, como. Isso. Não vou mostrar cá. Guarda. Nem vai nem um quan. Nem vai para não. Eu como. Esse palinho, ó. Você bico de gato bote a. Eu quando eu chamo, quem nasce com morte. Mas asa mo ka um water. Mba, muliki kuariosa. No cão. Assim que a unha que vem na meque. A didi o coqueta bico. Ai, Cynthia Ite fugo. Ite fugo. Ihe gi na ngozi je. No fuzo ndo. Me rapia. Oko fuzo ndo. Rapia. Amam na ha ga make me in life. Obi mo na December go December. Amam na ha ga make me. So ma kwa na bros kwa mo ma aka na. Why you get make here? There. Ah, they are hora. Okay, for. Come busy go the mishima because can bakuru because he came on HM because more season. Oh, I want them more Ike. Na shine. Driver. They can provision on the Ewo onye mi echi gabo. Nwanne me odigi onye mechi. Okuta juraju mesia we wulite ụlọ. Mesia we wulite ụlọ. Ewo ụwa dị omimi o. Ewo onye mi echi ga-abụ. Nwanne m ọ dịghị onye mechi. Okwute jụrụ ajụ. Mesia we wulite ụlọ. Ewo ụwa dị. Hello. Sister, what he would have been years on a years, and what he would have been brother, what he would have been years on a years, and what he would have been and say what he would have been years on a years, and what he would have been Papa, what he would have been years on a years, and what he would have been Mama, what he would have been years on a years, and what he would have been Big what he would have been years on a years. Idi I don't joy.
you like it.